Ana m anụ di. Amụtalụ m di m ụmụ na-anọ mụ na ya wee nwee okwu. Mana n'ụlọ anyị bi na ya, di m nwere rum nke, mụnwa nwee rum nke m. Ụmụaka m ndị rigolu nne nwere rum nke fa, mana mụ na ụmụaka m ndị ka petụlụ nwa obele mpe na-alarụ n'ofu rum. O nwere ofu nwaanyị na be anyị nụrụ di luo ya na di ya ebido nwụrụ, o wee natakwa be nna ya wee nọrọ. Nya nwụ nwaanyị ka di m na-ebugheli. Ya bụ nwaanyị ka di m na-ebugheli. Ọ bụrụ dị na ọ na-ebugheli ebe isiokwu na-eme nwaanyị nụnwa abata ya na di m alalụ na rum nke nyanwa. Fabata ya tili die nni, di ebulu nni abuga okwulu nwaanyị a ya na-aba fa na-abụ a na-eli ya bụ nni. And ọ bụrụ na fa na-eri ya bụ nni, fa na-akọ ife ekwesịrị ka ntị nụ ya. Na ife na-ewute ebe ụmụaka ọ na-emebilie. Ya wee kwụsị inyezie nni maka na ọ dị ewetazikwa ego. Sakwana ya, kwa abalị nwaanyị a abata ya na di nọsịa ụtụtụ. Mgbe ụfọdụ ọ na-anụ oge, mgbe ụfọdụ ọ nọlụ gba mbọ fụ na ya na ụmụaka fụlụ ya before wee naba. Ya na-edikwa ihe a ka ekwe na ihe a ga-eme nwa okwuru. Ya na-edi. Na ihe na-ewute ewu ụmụaka ya o wee lụọ ofu mbọsị, ya wee tete n'ezigbo ụtụtụ wee jebe n'ubi ka aje kpata ụgụ ya ji wee chọọ ịgbachi ofe. N'ubi afọ ka a nọzi na-akpa ụgụ, ofu nwa ya nwoke wee gbala ọsọ wee bịa wee sị mama gị gbatakwa ọsọ ka ị bịa fụlụ ife na-emenụ. Ya wee sị nwa ya kedu ife na-emenụ. O nwere unele ya kọrọ na ngwuru. Na ofu n'ime unele afọ chasịa wee lụsịa wee na-ama. Ya wee na-akwado echi niile ka a bụrụ unele afọ jebe afịa. Nwa ya wee sị ya na-apụtala ụtụtụ nwaanyị a wee sị papa fa na ya laikikwara na unele a na ọ bụ na ọ ga-ebunye unele a na ya ga-adọkwa na happy. Sị papa fa wee je weta mma wee gbutuo unele a, wee gbuchesicha unele wee dọbazịa wee baa n'ime ụlọ ka o jeche nji akwa ọ ga-eji wee dulu nwaanyị a wee bulu unele ya wee naba. Na ya nwee na-abata, ọ bụrụ na nwaanyị ebupụtego unele from ebe esi wee gbute unele, dọbazịa ya n'iru mbala na-echezi ka di pụtanụ ka o bulu unele ka o wee dupụnye. Ya wee were ọsọ wee bịa wee tie aka ka ya bulu unele ya. Nwaanyị wee gị unele aka. Iwe wee wuo onye. Ya wee bunyili nwaanyị igbu n'ala wee gbuwie. Nwaanyị wee tibenu mkpunu. Di ya wee si n'ime ụlọ wee gbapụta wee bulili nyanwa nọ n'elu nwaanyị igbu n'ala wee gbuwe nyanwa. Ụmụaka wee si n'ime ụlọ wee pụta wee bunyili papa fa. Bunyili papa fa igbu n'ala ka fa tibezie enyi ife. Ya wee sị fa mba fa etinye ife fa jidie. Fa wee jidie. Ya wee sị na ebe ya nọ wee gịganyili wee chịrị ọgọdị akalụ nka dọgwa anyị ụzọ na-abụ. Wele ofu keke nye n'aka, wele nke ọzọ kee ya n'ụkwụ, wee sị ụmụaka wa gbanaga wa jebe olele. Ya wee hapụ die na ebe afọ ọdọ wee rigokwelu nwaanyị a wee gbuekwe nwaanyị a wee na-etizi. Die na-eti alụọ ndị mmadụ wee gbata wee gbuo ofe ọgụ. So kwani ahụ. I'm sorry, I can't. Oh my God. So when everybody wee bata wee gbuo ofe ọgụ wee tụbaza fife na-esedu, ya wee kọbalụ fa n'igwu na eziokwu ana adịghị mma bụ ulu ndị nze. Sọsọ ife a ka m nwere ike ikwu. Si ndị mmadụ na-abatazi ma ndị ụmụnna a na-etiziri mkpuru hei nwoke na-eti alụọ. Si makwa na ụfọdụ ụmụ nwoke ụmụnna batalụ di ya wee sị nwaanyị na ọ ga-egbu ọkụkọ ka o wee yọọ di mgbaghalụ. Ụfọdụ wee sị mba na ọma mmie na nwoke mere alụ. Na nwoke mere alụ na ọma mmie. Ndị si na ọ ga-egbu ọkụkọ wee sị na nyanwa kwesịrị ịgbaba ọsọ mgbe di etibelie ife. Na ekwesịrị ije jidebie na ana kebi ya agbụ. Fa wee jụbasị kedu ebe ụmụaka nọ. Maka na papa fa gwa afa ya na ụmụaka kedi agbụ. Ya asị fa na ọ bụrụ eziokwu na ọnya nwa bụ ife kedi agbụ maka na ya chọrọ ka ekpọrọ ụmụaka ya tinye n'ife nwere isi na ọdụdụ. Fa wee kpọwa ụmụ ya fụ na o nwere ụmụaka nọ n'ụlọ na fa gbọrọzi nke fa ga-ebelive. Ịghọtago? So ọkwanye ahụ ife a ka a na-akọzikwa onyinyo wee tasụlụ facha niile na-anya ọzọ. Ụfọdụ nyọlụ na befa, ụfọdụ nyọlụ nọlụ bie nwoke die ka gị galụ nọlụ na ebe afọ. A na-ekwu ụmụnne anyọlụ onyinyo gbasasị ya die wee binie nọlụ ala
si ya na ọ ga-egbudili ọkụkọ wee yụọ biko na ya ga-egosie nke a ji wee bụrụ nwoke ya mesie anya ife ka a na-anyọzi onyinye a nwaanyị ni wee binie wee piopụ gbanaga na o nwerezido onye na-akọ maka unelie na o nwezikwudo onye na-akọ maka nwaanyị a na-akpọ ọta n'ụlọ kwa abalị na ife a na-akọzi bụ na ya mere alụ na ya mere alụ ife a ka anọ nnọọ na-echesi kedu ụdị ụwa ụmụ nwaanyị pụtara ife anụwa kedu ụdị ife bụ ife aka na-ekwu oluo na mgbede ndị enyi na-abụ wee bata wee kọsị alụfa ihe mere ha wee sị ya na fa ga-adụkwu ya ọdụ si anya ya ji egbu ọkụkọ ka ọ yọọ die maka na okwu anụnwa na-achọzi ịkpata nnekwu okwu n'etiti ụmụnna na ọ bụrụ na ọ yọọ die kịta okwu niile ebe na ọ bụrụ na ya gbuo ọkụkọ yọọ die ka wee dozie okwu na-achị ịdapụta n'etiti ụmụnna ọ bụ ọkwa okwu dị na biye o na okwu adaghaligo abụghịọtago ọ sị m mana ka ya gwa m eziokwu na ọ bụrụ na ya gbuo ọkụkọ yọọ nwoke a biko na obu ga-agbawa ya na obu ga-agbawa ya nyanwa bụ eso azọrọ ụkwụ ebere akwa na onye zọrọ ụkwụ tichenyili enu na-eti na chi egbukwa enya ife niile nwoke a melia ma aka na-eme ka asị anya ji egbu ọkụkọ ka a yọọ ya biko ka a wee dozie okwu na-achọ ịdapụta n'etiti ụmụnna mana ya chọọ ka amala ife ndị mmadụ lo ma onye ji egbu ọkụkọ ya ọ die ka a wee dozie okwu dị n'etiti ụmụnna ka onye chelu mgbe ọbụla ụmụnna ji wee nyọcha onyinyo kpakọta isi ọnụ gwa ya ife a ga-eme nya amalụ ma ife ya nwere ike ime den ya eme ya biko ọ bụrụ na ị ga-esi ozi a gwa m ife ilo na comment section maka na ọ ga-enyere nwaanyị a aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ